Elimede Umunnachi bụ emume ndị Umunnachi na-eme ofu ugboro n'arọ. A na-emewi ya n'ọnwa nke abụọ n'arọ bụ the month of February. Mgbosi ya bụ Elimede na ebe na-abụ n'ụka oye site na mgbosi ụka Friday ya bụ nkwọ ka mmụọ mgbanata onye ndị be anyị na-akpọ mmụọ mgbanata. Mgbe ha obele mmụọ ada apụzi maka obele mmụọ na-egosi mbido Elimede. Kedu ihe bụ Elimede a? Elimede a bụ iji nye arọ Nnachi ekene. Nya bụ alụsị ndị Umunnachi fụrụ asị chukwu ha dị na okwu eke ochie Umunnachi. Na eke ochie ha bụ mmasị n'etiti Umunnachi ebe jikọrọ village ise. Eribezie nya bụ ede na Saturday, onye ọbụla ịbata abịa bụ onye kwadoro onwe ya ọfụma la ekele Elimede Umunnachi osie ede bịa. Nya bụ ede a na-agbachu ya n'abalị Friday. A na-afụ igidi ya ọkụ sigidi ya chifochazie emechasị anya wee were ụkpaka na akparata wee gwọọ ya na mmanụ na ose wee gwọọ nya bụ ede. Ịbịa na ede a ndị be anyị onye ọbụla bụ onye Umunnachi na-ala eke ede maka na ọsọ ofu ugboro n'arọ ka a na-aga enwebe ohere isi ya ndị mmadụ erie maka ihe dị ya isi nya bụ ede toro ogologo.